Ada Abba. Ada Abba jadi apa? Abba jadi apa? Ada agua. Ada agua. Ada apa yang ada sih? Mereka apa yang menolong? Ada agua, ada agua. Akhirnya kena jadi apa? Orang tu mulu. Keep watching this. Keep watching this. Keep watching this video. You can do better than your love. The video is done. Hello fans. Look video on live now. Oganyala Eze. Now good woman yana bono. Oh, you will do. No monachi, natural. I can only watch Amuniana, and then Muriana for life. Odogu want you go. Odogu, natural to give. Address is natural. Address is to talk. Any, no, you want to know. What they are going. Can you go? Natural. Na baya bage aba mbo ozo metulogun boto na aba ozo eza akonsa ozo o metulogun na aba eza akonsa dalu kedo yiri le lulu to sigata o stata o lili opoto agogo aro 2025 kedo yiri ko aro eri bedia na nyo mo kwalaba na nya nan wai na maro mo waji le video ai puta kudo ni even son na ai batela o ko suwende odo pe na ko na na bata no bosinga tata ano ma ko na na bata no bospa even na yo ni siba ko goro gondo na yo ni siba ru isike e jana aburu bi isike amoji aburu bi isinna mbe abo iba jalo wa nse kwada de dunia nso ude no wa mo line of here e di nyanya onye obuna bala ko bati no no onye muta ko zuwa ko dia kan ma ona zo nwa na azia o pani abu no iba no no fi na ebele ka ina eme na eru iri chukwu no chukwu kele nke awu we ke mo di iche nke na anapụta ndị nke n'aka ndị ilo n'aka ndị amotu n'aka ndị ntị n'aja n'aka ndị ori n'aka ndị abu n'aka ndị aja obi ma nja ndị n'aka ndị abụ nwanya ndị iwo dị n'obi amụ dị n'eze onye ka anyị nọ n'ite ya na-eme ebele na-eru iri chukwu na anyị kere gị obejere obubo ọzọ obejere obubo adị otu ndị aba anyị na-alabata ndị aba ebunobi ijikwa n'oyi Oganyala Eze Igwe Oganyala Eze Igwe bụ mmụọ nọ n'obodo be nna m na-emere m nke wee sị ka m bịa kene ya ekene wee mee ọzọ wee na-ayọkwu ya anya chinikwana agha ebiọkwa o kwudola anyị n'ihu ọrụ anyị na-emela anyị karịa ka ọ na-eme nọọ ife anyị bịa anyị sị ka anyị bịa gụọ ọgwụgwụ arụ Nobody announced from our bagana. Laga you can register because to just Baga can make us no bravo. Everyone about looking at my
na meliki. Usa na etutonye. Onye ọmụma. Na Akaose Abba. Oganyala Abba. Mata mari nani Abba. Ai kana ke. Onnukwu nwa ka ebu. Obotobo nwa Abba jide ebu. Kere ebu no bi ke ebute na be Oganyala Eze Igwe. Ibe buta mu bụ na Oganyala Abba bụ nna m ochie ka ọ bụ. Ya bụ alụsị anyị jide ebube. Ọ na-eme ụta ọ na-eme ka a na-akpọ Olili Ede ọpụtọ nke arọ 2025. Anyị wee bịa, anyị bụ ụmụaka ya wee bịa si na anyị abịa bụkwa agụgụ arọ obi nna anyị Oganyala Eze Igwe. Anyị wee bịa n'ụbọchị anọ wee si na emecha olili nwa na anyị emeti ya ndụ, meti ya arụ ike, meti ya ibe akwa, meti ya ibe anyị enweta ọra mmadụ ndị be anyị nwee ndị si Lagos ga na-anata maka olili Oganyala. O nwee ndị si Malaysia, o nwee ndị si Indonesia, o nwee ndị si Philippines, o nwee ndị si Thailand, o nwee ndị si Holland na-anata maka olili Oganyala. Ibe anyị na-ekwu na onye nata ji onye zuru agwọ ọnaba onye zuru akpị ebe ọ bụ na onye si wee bịara Oganyala Eze Igwe ụta ibe dị mma ya emeri ya ije ya bụ ije awele anyị mejọ olili Oganyala ịbụ ndị nna m ochie ka a na-emele m ọjị nọ ndị nna m ochie anyị gwapụrụ ndị nwa dị ya mesị ọya abalị ụmụ anyị bụrụ si ojiji ji mere m ọjị ọya abalị ụmụ anyị What address in the court? Address Abba. Address Umawala. I can again. Maybe I go Oganyala Eze Igwe. I won't but I give a fail to get the upper. Can you go to Oganyala Eze Igwe? But I could do Monday. Change the mental, we change our bamba by township. I am born to the here against all over the Magago. And you never ever time. Well, you put on what you put on, so I am a
egbu aka na-ebute mma onye egbu aka ebute mma na-achọ mma bịa ebe ha achọta mma ndị chọrọ ego bịa ebe ha enweta ego ihe ha na ha aga aga abịa bụ ihe dị iche ya ezigbo akaligbo okwu na mma na ya ka anyị sitara ka anyị bịa anyị kere gị kedu aba anyị na nke a na-eti gị akpọ m eze nne ya eze nne ya na-aba aga anyị kere gị odo ka anyị kere gị gị na eze nne ya dịka unu abịa ejima daalụ nne ịbụkwa wadiana okay daalụ nne ibe mara eziokwu kedu ya eme aka ị na-achọ n'aka Oganyala Eze Igwe anyị kere gị mana ya bụ etu ya ọzọ ibe mara eziokwu mmiri na n'oge mmiri ezutara nke n'aka anyị kere gị mmiri No. Can you remind me who we're going to
Dia kan nudu, baru nudu. Ini kaya kan. Ini apa dia? Akaose weekend. Ojo na kele mun. No jana kele mun. No bale kele mun. Aku baru kan ada ni. Ada kesi. No de bala. Balu.
agoro. I get it. Not enough. Thank you.
mom, and I'm good. The very moment, I need you. I can get I don't let one up. I didn't know. Can I be done or eat? Can you have a dinner? Can you have a dinner? I just go to one. I am there for that morning. I am not here. I can get I didn't know. I can Oganyala Eze Igwe Oganyala Eze Igwe
Ogwego. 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 Mona Guaro. na Oganyala Abba n'ụbọchị kata. Ibe bụ n'ụbọchị ahụ. Biko, ibe bụ n'ụbọchị ahụ na a sị na ego dịkara nke ọma o were oge ebe ọ. Na akọba bụ n'ụlọ ọgba ahụ. A sị na olili nke ọzọ, ala ọzọ ya aka. Ọla kwalibela olili Igbo, ọ ya na ịba na mma. Izi bụ ụmụ n'ala isi keke nna ya. Ihe akwa bụ ihe enwe enwe. Ibe ọ na-eme ya ga-eteri ya. Ibe m na-ekwu mgbe onye ọbụla kwa aka gị ọtọ, kwụọ aka gị ọtọ ka ọ dịrị gị na mma. Nna m ọ ya adịrị gị na mma dịkwala anyị na mma. Agịrị agị, gaarị nne.
Yes, everybody.
isi ike na ife akọrọ ife nwe anyị nọ n'Oganyala Aba mụnwa bụ eze obi modu otulodi anyị so ụmụnachi gbagota maka na ụta bụ ife aṅụle mgbe eji akụkọrịta ikwu na ibe gwurie egwu nwa aṅụle anyị bịara iji udo ndị niile anyị na-ezu bụ onye zu anyị ọmụlị amụ maka na ife ọma na-eme anyị nwebụ ndị otulodi ịmabụ na ife bụ otulodi bụ ife dị nnekwu na ya na-emere obere ife na otulodi bụ nnekwu mmanwụ amala amalụ n'oke ọbịa ọnya nwa kwuru na ọ bụrụ na ya atụkwalụ nwoke ime na nwaanyị ama ntụ egwu obi ime odu ụmụnachi maka na ọ bịara ọ nwoke ka ọ na-emekarị ya pe ọ gbagota ife ọ na-eme eriri nne mana taa dị ibe anyị bịanụ n'Aba ka anyị solu Oganyala Aba wee nwee aṅụrị na ụtapa na-eri on the 16th of this month bụrụ mbọsị ụka afọ fa agbagotabakwa maka mbọsị a ka a na-eme olili obi mụdụ ụmụnachi olu na Igbo na-adị ya ịghọtagwo so na bususe na mmeuta ahụ ụtọ anyị bịa ka anyị meuta eze Oganyala Aba wee yie ọnya ka o chekwala anyị nya chekwakwuo anyị nwa bụ ndị bịalụnụ wee chekwazi ya ndị niile ife mmụọ na-amasị ndị na-eme omenala etu esi eme omenala na omenala ka anyị na-eme anyị a na-agwọrọ ọgwụ ọjị ka anyị na-enye mmụọ ife a na-eme so otulodi bụ nnekwu mmụọ ọ na-ebinye ike n'oyi ka onye chọrọ onye kpee ekpele ndụ ọ na-enye ndụ onye kpee ekpele wele ọ na-enye ọ na-alụ ọtụtụ ọrụ onye ji ụgwọ bịakwute ya ọ na-echepụta ụgwọ ọ bụrụ na nwaanyị ime na-esiri ike bịa n'otulodi o nwere sekshọn ya ọ ya eje maka na otulodi nwere mmụọ nke anyị maalụ dị about 87 nọ n'otulodi so na isi n'aka nri ife ọma isi n'aka ekpe ife ọma so Snoop ekenekwa gị yes na Nnachio anyị akpịla gị n'ọnụ naanị ndị ụmụnachi ka ha nọ naanị ụmụnachi